Agbago ụmụafọ Nigeria ka anyị na-akwado ma na-egoro ihe ndị a na-emepụta n'ala anyị iji wee na-akwalite akụ na ụba. N'okwu ya n'ọka Vice President Ọhaneze ndị Igbo Worldwide Chief Damian Okeke Okene kwuru na nke a ga-enyere aka kwalite ọnọdụ akụ na ụba anyị. Paul Ezeoke pụtara anyị akụkọ. Okene kwuru na ịkwado ihe ndị emepụtara na obodo Nigeria bụ nke ga-enyere aka kwalite ego naira, mekwa ka awụnyite ụlọ mmepụta dị iche iche. O kwuru na n'imepụta ihe n'ime obodo, naanị otu obodo a ga-esi gaa n'iru imewe onye ọfụma n'ebe o mepụtara ọnọdụ akụnụba. Chief Okeke Ogene kenere Gọvanọ Chukwuma Soludo maka ịkwalite amụma ị na-etinye akụrụngwa anyị mepụtara na be anyị n'ọlụ. O chetakwara ndị gọvanọ ndị South East na ọ dị mkpa ka ejikọ aka ọnụ na mbọ a na-agba iji wee hụ na edoziri gburugburu anyị ka ọ dị mma. Dị ka ọ na-ekwukwa okwu, onye ndu obodo bụ Chief Christopher Ofonedu kpọrọ oku ka e nwee mwunye akụ n'ebe o metụtara mmepụta iji wee kwalite mbugo n'elu nke steeti Anambra nakwa South East.